Adájú
Anakogan Express. Do something. Robert Chema. Esse não galera Igbo. Pode acabar de dar na área. Plastic. Original Munigwe. Oriam, Akubu God, Mama Dega and Kids. Exim, no. Mama Jump. Yes, when you never got real apple, so we're back on I come back to Neda. Martin, confidence for you, George. Amalachi David hello. Mobilistic. Ese mungalaba nambara. Nancy. Aibo. Afambaga taifo. Ese motunko. Mama. Kapa. Ese boke itije. Mungalaba nambara. Nabana. Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo aha m bụ ụkọchukwu aha nna Ugochinyere enyi nna ya
ihe eji mara m na Facebook bụ Fada Ahama. Abụ m onye uwe ojii, bụrụkwa onye na-ejere Chineke ozi. Esi m ngalaba Anambra na Delta. Aha m bụ Chika Okonkwo, esi m Anambra. Afọ m bụ Nwada Faith Ezenwa, esi m ngalaba Anambra. N'asị Igbo. Afọ m bụ Amaka esi m ngalaba Anambra. Biko na afọ m bụ Nwada Rose aka Ada dị iche, esi m ngalaba Abia Pita Akwa wee bịa. Nnọkọ asụsụ Igbo. N'asụsụ Igbo. Mụ onwe m bụ Maazị Ejike Ikenna Power. Ọ bụ onye Owerri branch. Mpaghara Owerri. Aha m bụ Oloziakụ Osodiemakụ, ọ bụ obi ibie aka ugo ọsa nwoke kwuru ezigbo nwaanyị akwụdobi ya. Onye dịka Blessing Amaket ndị nnọkọ asụsụ Igbo na-akpọ m Ochiora, esi m ngalaba Anambra na Delta. Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo. Afọ m bụ Odoziakụ Joy Collins. Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo. Aha m bụ Chukwuka Obiajulu Diplomatic Black. Abụ m onye Anambra mana esi m ngalaba Eko Ghana wee bịa. Ifere ebido n'ime ebe. Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo. Aha m bụ Wilson Igbo Uwoma. Ka ejiri igwe Sokoto Rukoto wee mara. Yes, onye nche nke ndị ọgụ. Abụ m afọ Imo steeti. Mana esi m bụkwa onye ọbụla gee ntị ka ịmalụ ka ị ga-ebi ikiri wee kpọọ. Ezigbo aha m bụ Reverend Pastor Evangelist Dikin Obrora Prince Chuma Obi aka Bọbọnwa MC Sachati. Chineke chọrọ ndị na-achụ maka na nke ikpeazụ a anyị ga-afụrịrị isi. Esi m ngalaba Anambra na Delta Ọkaibe. Nnọkọ asụsụ na-asụ Igbo. Aha m bụ Maazị Okafọ Ejikeme, onye ejiri apịnwa amama wee mara nwa isi esi m n'ihe mbọsị nke dị n'ekwusigoro gọọmenti Anambra steeti wee na-abịa. Daalụ na-asụ Igbo. Afọ m bụ Solomon Amarachi Ekanyo, esi m ngalaba Igbo. Nnọkọ asụsụ Igbo. Ana m asụ ya na deep voice onye ọbụla na ya nụ. Ọnwụnwa wụ the tallest man in Africa. Yes, ọ bụrụ ọka. Aha m bụ Munasi Muna. Onye ọgbasa ozi si na ngalaba Igbo. Ya gachi bụrụ ndụ biko. Okay.
eji iche Buhari wee mara ọmụ ahụ onye isi ndị agwụ ọmụ ahụ sịdajere ụmụ edere ụmụ ọgba akwụkwọ ọmụ ahụ ebute dịka ọgụ nke mbụ nnọkọ asụsụ Igbo nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo ọmụ ahụ Ichie Weze Izegbus ụfọdụ akpọ m Ichie Nwa Buhari ịnwe akwụkwọ ụnyaahụ ọmụ ahụ sekretịrị ụmụ ọgwụ ọmụ ahụ onye isi ndị egwu ọmụ ahụ ogburu nwaanyị n'odi eke mbụ Isagụ ọmụ a na-afụ maka redio na-asụ Igbo ọmụ ahụ oge lụrụ nwaanyị na-eri ọgbaraka nwaanyị ọmụ ahụ ọkara mmadụ ọkara mmụọ aha karịa mmụọ onye pụtara ebe gosiri so ihe na-ezuru ezuru ebe a ọnwụ ndị chọrọ ibi ime ka mara saiz ọgwụ na ịga ka anyị kụọ mmadụ ọkwa na ọkabukwe lụkwa ebe a nke ọnwụ na ị chọrọ m ga-enyere gị aka biko ugbu a anyị chọrọ iwere onye isi anya ọnụ maka ọnwụ ya ga-agwa anyị onye ọnwụ maka ịba anya onye isi onye na-amaghị agba mmadụ anụdanda ụzọ gị nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo n'eziokwu nsị gị na ọ gbara m ọ gbaghị ngharị atụrụ m asị mana nsị gị na ọ gbara m nnukwugharị
atụkwara m asị maka na Igbo si na agwọ aghaghị ịmụ ihe toro ogologo. Obi dị m ụtọ nke ugboro ịtọ. Ana m asị ka Chineke kere mụ na gị, ka ọ gọzie mụ na gị n'aha ekekere ụwa. N'eziokwu anyị bụ ofu. Ihe na-enye m ọṅụ taata abụghị naanị na anyị gbakọrọ ebe a, mana ihe kacha enye m ọṅụ bụ na asị na echiche onye iro mere, o nwere ike ebe anyị n'ugwu ihe a ga na-asị bụ ka emeela na ihe ike mere, mana Chineke nna ụkọhim na ụmụ na-asụ Igbo na ekpere o mere ka mmerie ọnwụ ụnyaahụ. Ka anyị kpọrọ na ekekere ụwa aka. N'ihi na o rughị nkeji ise si n'ụgbọala m ritu, ụgbọala m enwere ọkụ ụnyaahụ gbaa. Naanị Ichie Mgbeze bụ onye mkpọrọ ebe ọ nọ ọbịa Lagos. Njem ka m na-achọ ibido, a sị na ebidoro njem ahụ ihe a eme n'ụzọ, ihe ọtọ n'ọtọ nwere ike ikpuchi ịpụta wụrụ nsogbu, mana Chineke na-edo anyị sị kwụsịgodi hapụgodo ụgbọala, n'ihi na ọ ma na ụgbọala na-abanye ọkụ n'erughị nkeji. Nwere sị na Chineke nke emeri ụnyaahụ, anya mmiri agaghị abịakwute anyị n'afọ 2020. Ihe m na-agwa gị bụ na ebe ọ bụla ị nọ were asụsụ Igbo mere ngara. Oge m ga-agwa ụlọ okwu erubeghị, oge m na-ekwu okwu na-abịa, mana na ịbụ onye ihe ọma kpọrọ na amụrụ gị n'ala Igbo. Ọ bụghị naanị na amụrụ gị n'ala Igbo, na ịbụ nwa afọ na-asụ Igbo. Nkwa m na-ekwe gị bụ oge ga-adị mgbe ga-eme gafee n'ụzọ, mmadụ asị gị ị bụ nwa afọ na-asụ Igbo, isi ya ọ sị gị biko bịa na m n'aka. Achọrọ ka ikwu ose ọ ga-emerịrị, ihere emere gị ịsụ Igbo. Akpụkwala naanị onye na-asụ Igbo ma agbakọ ma ịla na ịpụ ọnwụ ndị enyi gị na-asụrụ ha Bekee. Taata ka ọ ga-ebi, ose ọ ga-ebi taata. Oge na-adịghị anya ọ ga-akpọtụwa. Ka Chineke gozie mụ na gị na-abụ, gozie onye ọbụla, ngalaba niile. Jehova ga-anwụnyere anyị ọnụ dịka anyị na-anwụnyere ọnụ. Ka o mekwasị n'aha Chineke kere mụ na gị. Eze ndị ọgụ, emechaa eji m rapụ atọ maka gị nwa. Onye isi kwesịrị ịma ihe a na-arụ. Ọkwa ọrụ ị hara ka m na-arụ kọmpụta. I kwuru na ya na ọkwa ya ịmụ ihe toro ogologo. Tupu anyị na-ekpe ekpere, mba, anyị bụ ụzọ kpee ekpere. Biko anyị chọrọ ikpe ekpere bido ebe ka ekpere. Abụla dị na mmụọ onye nwere spitin ụtọ nke ya jiri onye nwere onye ọbụla mmụọ nsọ ga-adakwasị onye ọbụla. Ọ bụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Inye aka anyị dị n'aha Onyenwe anyị. Ezi Chukwu, anyị na-ekele gị n'ihi na ị mere n'ụbọchị taa na anyị ga-abụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ. Ụzọ ekele atọ ka anyị na-ekele gị. Nke mbụ, na ịkpọbatara ụmụ na-asụ Igbo n'ime afọ 2020. Nke abụọ, na ịnọnyere mmadụ niile site na mmalite nke nkwadobe ọgbakọ a wee rue n'ụbọchị taa. Nke atọ bụ na ịnọnyere onye isi anyị Chukwu, ọbụladị mgbe ekwensu chọrọ ka ọ gbaa mgba, iwe tinyụọ ike ekwensu. Anyị si ka ekpere aha gị elu n'aha Jizọs. Anyị na-arara ọgbakọ a tie n'aka gị, wee na-ekwesị ike na dịka gị onwe gị na-abata iche isi n'ime ya, na ihe ọbụla nke anyị na-aga ime n'ụbọchị taa ga-abụ nke a ga-esite n'ime wee nye aha nsọ gị otuto. Ụmụnne anyị niile ndị na-erutebeghị n'ebe a ka anyị na-arara tie n'aka gị, onye nwe anyị ka okporo ụzọ were isi. Mgbe anyị ga-anọchi ebe a wee laa, Chineke, ọṅụ ga-abụ nke anyị, ebe ngosi ga-abụ nke gị. Ngwa ndị nne, gee na ntị ihe ụkpọrọ isi ngwa unu mgbe n'ihe
Oh, yeah.
usoro emume anyị nwere ebe a emeghị ndị ọzọ ọjị ka anyị ga-abanye n'ibe dị na ya ọjị eburu ibu ọ na-atọ ụtọ mana ọnya ka Igbo ji wee mere isi ihe anyị afụgo ọjị ebutere ebe a
ọba yẹ mi kẹ ẹsẹ mi a wọn náà máa foto bọ̀gùrù tí wọn nyẹ yẹn náà mìíràn ni àwọn ẹsẹ náà ayé àhàrà ọ̀kyẹ́ wọn ní ìwé náà ga yẹn ló sẹ yà kẹ ẹsẹ yẹn yẹn mẹ yà kẹ ẹsẹ mi a. ọkọ ni wọn nà ìwé nnọkọ asụsụ Igbo na-enwe ọjị ọjị mapụta so nwere ebe ọzọ a ga-eme ya ndị mma ofe tọọ ụtọ onwere meji olili igwe onye isi oche ekele nri nnọkọ asụsụ Igbo nnọkọ asụsụ Igbo anyị na-asụ Igbo isi mmemme anyị dị n'aka ugbu a maka ọnọdụ ọbụla ndị Igbo nọ ịnabata ndị ọbịa na nwanne bụ ije ọjị ọjị kwụsịrị ezi nnabata ma tutu anyị amalite iri ọjị a ụlọ ọjị nwere ụkwụ ọ gbakarịrị moto onweghị nku mgbe ofe karịrị ugo onweghị ọnụ o karịrị iche ogo kawa anyị ga-agba mbọ mee ka ọ dị na njem etu o kwesịrị ọgba m nwere onye nze ọzọ ikpe ọzọ n'ebe a ebe ọ bụ ndị Igbo niile jụrụ mmemme a nọkwara ebe a taa maka ya anyị nọ na obi ndị Imo ukwu Owerri were na-eme mmemme a taa ya onye na-anọchite anya ndị Owerri na nnọkọ asụsụ Igbo ewere ọdị wegharị ya onye otu onye mbara nwoke n'ebe a ndị Enugu Abia Ebonyi àwọn nwoke Ebonyi nọ yẹ iṣu Ebonyi na-abịa Delta wọlọji Delta ọmụrụ Delta dị Igbo ọgwụgwọ n'Igbo obodo onye nwụrụ aka ala n'ala Igbo ọgwụgwọ n'Igbo ọ nwere onye bụ nwadị ala n'ala Igbo anyị nwere ofu ụlọ anyị nwere ofu ụlọ maka akpara dị n'aka ụmụ mmadụ n'ote ụlọ akwụkwọ ihe anyị kwuru n'ọdụ n'Owerri taa bụ abalị 4 n'ọnwa nke mbụ n'afọ 2020 anyị si n'asụsụ anyị n'omenala anyị n'ọdịnala anyị na ejirimara anyị agaghị efu Chineke kere ndị Igbo were nye ha ọdịnala omenala na asụsụ na ejirimara ọ gwara Chineke nwere ike niile Chineke nwe amamihe niile nke mgbe e ji eluigwe ụwa ya mere kpọrọ etu a ya mere anyị na-ahịa ya ka o nweghị aka mmụọ anyị ịmara ya
ahụ Chineke bụ enwe ike niile mmasị niile ebe ọ mere ka ahụ ndị Igbo a ga-egosi na bụ ndị Igbo a ga na-aga njem dịka ndị Igbo a ga na-ene anya dịka ndị Igbo a ga na-ekwu okwu dịka ndị Igbo a ga na-akpa agwa dịka ndị Igbo ana m asị ndị niile gbalụ mbọ n'ụzọ dị iche iche ọnọdụ taa wee isi wee gagazi agazi ka anyị dekere ụwa chekwaba ha na-eke n'orie na afọ na nkwọ ka anyị ga-anọzi ebe a anyị ha agbakala ihe a kwuru bịa ga-abịa na mmezu site taa gawa onye nwe onye Igbo gawa na onye Igbo nwa afọ Igbo gawa na nwa afọ Igbo ejirimara ya agaghị efu omenala agaghị efu asụ ya agaghị efu ana m asị ka m bunye elu ịja mma ofufe ngozi ugwu onye nwanyị ka ngozi bụ nke agara isi ya aha Jizọs ihe kọrọ ya onye na-abụghị onye Igbo ihe kọrọ ya ihe kọrọ ya ihe kọrọ ya ihe kọrọ ya onye na-abụghị onye Igbo ihe kọrọ ya. As if you can't remember now, see the king.
O nwere ji mara anyị. Site na mba dị iche iche, anyị bụ ezinụlọ, anyị kwenyesiri ike n'asụsụ Igbo agaghị anwụ. Ya mere anyị ji na-asụ Igbo. Anyị bụ ndị na-asụ Igbo, ndị zukọtara ọnụ. Site na mba dị iche iche, anyị bụ ezinụlọ, anyị kwenyesiri ike n'asụsụ Igbo agaghị anwụ. Ya mere anyị ji na-asụ Igbo. Anyị bụ ndị na-asụ Igbo, ndị zukọtara ọnụ. Site na mba dị iche iche, anyị bụ ezinụlọ, anyị kwenyesiri ike n'asụsụ Igbo agaghị anwụ. Ya mere anyị ji na-asụ Igbo. Onye ọbụla nọ n'ebe a nwere nke a na-etu ya. Onye ọbụla bịara ebe a nwere nke a na-etu ya. Onye ọbụla zara aha ya were ụmụnnu ya. Onye ọbụla zara aha ya were ụmụnnu ya. Ọrụ abịala ije, anyị siri unu nnọọ. Ọrụ abịala ije, ndị unu na-anụ ụwa Anambra na Delta, iwe na-asịrị unu nnọọ. Anyị je dị ụtọ, Chineke gọzie. Ndị eze niile, anyị siri unu nnọọ. Ndị eze niile, anyị siri unu nnọọ. Maka ohere unu wepụtara ịnọnyere anyị. Ka Chineke nna His Royal Highness Eze Ezeri-Ọha Obi iri na iteghete nke obodo Ihite Owerri. His Royal Highness Eze Samuel Agụnwohiri Obi Okorodo Eze ndị eze n'Imo. His Royal Highness Eze Dr. Peter C. Ọhara Eze ọha nke mbụ ụmụ eze ndị eri. Ọrụ abịala ije, anyị siri unu nnọọ. Ọrụ abịala ije, anyị siri unu nnọọ. Ekele dịrị unu niile n'ofu ofu. Onye ọbụla nọ n'ebe a nwere nke a na-etu ya. Onye ọbụla nọ n'ebe a nwere nke a na-etu ya. Onye ọbụla zara aha ya were ụmụnnu ya. Onye ọbụla zara aha ya were ụmụnnu ya. Chineke ụmụnnọkọ asụsụ Igbo, anyị jiri obodo wee nabata nwanne anyị anyị na-eme na ihe ọhaneze ndị asụ Igbo olu na-ekele ya. Ndị nnọkọ asụsụ Igbo ji wee na-eruri. Ifeanyị Makeke, onye isi gburugburu niile, isi agụrụ ibe na-eme, ndị na-asụ Igbo niile. Ichie Eze Eze Bius, nna na-asụ Igbo niile. Eze na-amaka eze, ọchịọra na-asụ Igbo niile. Anyị siri unu nnọọ. Ekele dịrị unu niile n'ofu ofu. Onye ọbụla nọ n'ebe a
ndị na-asụ Igbo na-ekene unu niile ma na-asị unu nnọọ na mmemme Igbo ahụ abụọ ehibere ọgbakọ na Facebook nke anyị kpọrọ Owerri 2020. Anyị na-emekwa ịgba otu ahụ na Nnewi ma isi n'ugwu ma isi na ndịda ma isi n'ọwụwa anyanwụ ma isi n'ọdịda ya wee bịa ịnọnyere anyị taa. Anyị na-asị gị nnọọ n'ụzọ pụrụ iche. Anyị ji ohere a were ekele onye hibere ọgbakọ na-asụ Igbo bụ Maazị Henry Madueke na Italy, onye isi gburugburu nwafọ Imo steeti. Anyị na-ekelekwa Ichie Nwabụeze Eusebius nna na-asụ Igbo ma na-ekelekwa Ezinne Nkisar Amole Igwereme na Italy, nne na-asụ Igbo. Anyị jikwa ohere a wee na-ekele onye isi kọmitii Owerri 2020 bụ Maazị Ndubisi Daniel Samuel Chibi Decent Nelly na ndị isi ngalaba niile enwere na nnọkọ na-asụ Igbo, ndị isi Anambra na Delta, Lagos, Imo, Abia, Enugu na Ebonyi ma tinyekwara Abuja na Italy nakwa ndị ọrụ na-asụ Igbo niile bụ ndị nyere aka wee hazie mmemme a. Anyị jikwa ohere a wee na-ekele n'ụzọ pụrụ iche Barrister Greg Okemiri Chenda, onye ọkaokwu ụbọchị taa, Honorable Dr. V. Kọmishọna maka ahụike, Honorable Viola Onwulia, Kọmishọna maka agụmakwụkwọ, Honorable Barrister Modestus Nkwaile, osote onye isi oche ọchịchị obodo Orlu Local Government, Emeka Amakeze, Odogwu nwere na Nollywood, Maazị Onyekachukwu Ife, ọsọ Omerika, ezi enyi ọgbakọ na-asụ nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, na-asụ Igbo. Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo. Obodo m si na ọ na-abụ nkụtụrụ ọrụ n'ala Igbo aka n'ihi Igbo zuru ka ebe ụpụ aka gị ebiko ihe abụọ oge dị oke mkpa. Afọ gara aga anyị bidoro ịgba ọsọ ndị agba ọsọ eluigwe nke bụ ọsọ asụsụ Igbo. Biko okwu m na-asọ elu ajụjụ na-abalị ya na BBC lecha anya ya sị ọ bụrụ na anyị ga-enweta ndị dịka ya naanị mmadụ 10 n'ala Igbo, asụsụ Igbo a na-ebe aka agaghị na-ebe aka ya. Otu onye sị na asị na asụsụ Igbo ga-anwụ ọ dị nke asụsụ enwe isi ọ dị mfe ọsị mfụ nsị agbanwe onye na-ana na-ekwu maka Latin a na-ewu ebe niile taa ka mmadụ dị na-asụ aka Latin nsị ọ bụrụ na gị nwere onwe gị mụtara
ọgụ ụlọ enwere mmadụ abụọ onye nọ n'aka ekpe ugbu a bụ onye nwunye ya soro o so n'azụ o so ọ dị ụtọ dị n'olu jido n'ukwu jido n'ụkwụ mgbe anyị na-ebido ọgbakọ a oke ikuku buru awụ obere kama naanị ndị nọ nso n'ụdịrị ikuku buru oge mepere ọgbakọ na-asụ Igbo mana onye nọ ebe a anyị na-akpụ ya onye isi ndị abụ aha anyị na-akpụ onye isi ndị abụ anyị ga-akpụ onye isi ndị abụ o ruo n'ihe a na-eme n'ime mmụọ o mee n'ime mmụọ olu n'ihe a na-akpọpụ eluigwe ọkpọpụ eluigwe olu n'iji ụkwụ ụdị ije ụkwụ tata anyị na-ebi nna na-asụ Igbo nke a na-akpọ Petro n'olu ndị iti buru ụzọ weta aka kụnaka ya mere bido tata ebe ọ bụla ị hụrụ ya ihe ị ga-akpọ ya bụ nna na-asụ Igbo n'ihi na o tozuru ihe nna m ukwu n'ebe a agwara m n'ụbọchị nlecha na ajụjụ ọ na-agba ya na BBC ekwete ndị Igbo nwere mmadụ mkpọrọ ya na Nnewi ọ hapụrụ ebe niile o kwesịrị ịga tata ọ gagburu n'ihi na ihe izu ọ na-ekwu ezi enye mmemme iri otu uru maka gbasara asụsụ na omenala Igbo na ya ga-akagbu itoolu jee otu ahụ bụ maka asụsụ na omenala Igbo onye na-ekwu okwu Igbo n'anya ka Enugu ihe nwere onye Ugoezu agụbeghị ihe nwere nye Ayaka Enugu Ukwu agụbeghị mana ihe nwere kacha ihe nwere n'ihe bụ na ana m ekpeli ekpere na ọ ga-adị ndụ ka hụ oge mbọ ọ na-agba banyere asụsụ Igbo ga-amịta ihe mere nwa ya mee ya onye isi gị na-awa aja asị m gị ya were jie zụọ onye si awakachi dị mma ya chi gị ya dịrị ya mma mana ọ ga-adị ma ọ chi gị si wakachi gị ya ọ ga-adịrị gị na mma ihe nwere maka Ugoezu agụbeghị dịka onye na-agba oke mbọ ma agaghị m enye nke n'ihi na igwe nne ya ama m omenala enwere ihe na-agaghị enye mmadụ ebe igwe nne ya igwe onye gbanya moto ka a na-achụ ike moto nwoke ji wesi ịga n'ihu wee were ya n'ihe igwe ihe a bụ ihe ndị iti na-akpọ awọd Igbo na-akpọ ya iti wuli bekee nna m gwara m na nwa bekee amaghị akwụkwọ n'ọha wit maka onye na-asụsụ ahụ onye ma akwụkwọ ma e hụrụ nwa Igbo na-emaghị asụ Igbo iti na ego n'olu tit akpọrọ ya awọd n'olu be anyị akpọrọ ya ntụrụugo na-agara Ayaka n'Enugu Ukwu bụ Ugoezu igwe mee ka ntụrụugo gaa n'ọnọdụ ya nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo ihe dị mma dị mma etu onye akịdị ọgbọta ọzọ etu onye gara nke o mere ọzọ maka onye si na ọ dị mfe ya mee onye si na ọ dị mfe ya megide ichete ikele ndị na-akwado ha n'ụzọ dị iche iche n'ikele ndị na-eso ha ebuli maka agbakọ bulie anyị butasị omena gịnị omena agbakọ bulie anyị butasị na-asụ Igbo maka ịkwado asụsụ Igbo na ọdịnala Igbo ntụrụ ugo nke gara aga Ugoezu jiri ọfọ Ugoezu Ayaka Enugu Ukwu maka ịgba mbọ na ịkwado asụsụ na ọdịnala Igbo n'ụbọchị taa Satọde ahịa Eke abalị 4 n'ọnwa nke izizi nke mbụ n'afọ 2020 anọ ndị ọgbakọ asụsụ Igbo ndị Igbo niile ndị igwe ndị Ugoeze ndị nze na ọzọ ndị eji mara Igbo nọkọrọ were jụọ ewu ugbu a
ha na-enye gị ya ọbụghị sọsọ ekele ọ kwesịrị dị njikere ịkwado ha niile maka azụ onye nyere nnukwu a na-enye nnukwu n'aka ya ka ha na-eji ugwu a taa na-akwanye ugwu a ebe pụrụ iche ana m asị ịga ndị ga-eche eche ha agwa agwa mgbe ọ niile na-agba ekekere ụwa ga-adozie akụ dere orugbo ụmụnna gị orugbo gị otu ụmụnne gị a na-eji aha ndị eze ọdịnala Igbo niile site n'Igbo steeti anyị nọ na ya banye n'Enugu banye na Anambra Ebonyi anyị matawa Igbo ịkọwara gị ihe ọhụụ ọhụrụ ya bụ Igbo agụọ ya onye ọbụla ị na-ele anya ịma na o nwere oku ndị Igbo lekọrọ gị ya dịrị gị mma dịka onye eze gọrọ ọfọ ife ọpụta bụ na echi adịghị akwụ akwụ nke dị n'iru ka afa ndị Igbo na-aba mgbama abịazi efu nwatakịrị nwaanyị nne ya na nna ya kpọrọ nke iru ụka ọ na-ese nke iru ụka ọ dị akọ na nke iru ụka atọrọ ụtọ eji ọnwa ya gara afọ ya ọ sị gị na-abịa ọgwụ ndị si n'afọ bụ ruka when this is not for Rukas. In Oriana, Julia, Kiribe Nazaruka. Kiribe Nazaruka. Oh, we go for a year out of no house, and be Oliva. Oh, then I'll come on again. You got a Naruka or the Pope here, one Kiru Kakadia Baria. Oh, Una Kiru Kados Yama Nante. What's not here, Kuruka? If I jam bomb be about obi dị sọsọ aṅụrị na e nwere ndị okorobịa na ndị agbọghọbịa obi na-anụ ọkụ na-anụsi ike maka ife gbasara asụsụ Igbo o nwere ife onye nchịkọba na-ekwu ebe a na o nwere onye na-ajụ ya sị ya onye nkwa omume na asụsụ a na-asụ ya emegide na ndị mmadụ aghọtara o nwere agụ akpachago n'ebe zoro ezo ka ọ mara ife a ga-eme ka asụsụ Igbo mee gịnị dị na ọ wụrụ ịmara ịmara ya ndị gbara alụ abụrụ ndị Igbo ndị gbara alụ abụ ndị ilo ndị Igbo ya bụ na ọ bụrụ na Igbo onye Igbo o wee bụ na a na-ekwu okwu asụsụ Igbo esi na asụsụ Igbo adịrịghị mma ị maa na isogoro na ndị a bụ ndị ilo ndị Igbo ịmara ebe si ebe ọ ya bụ iwu onye bụ onye France ibe onye bụ onye France ibute onye dị na tebụl a bụ onye France ọ pụta owere obere ife ndị kasị eyi obere nri n'ụwa bụ ndị gịnị ọ dị France onye mmanụ ebe o ji bụ ọ ya adịghị arụ ịgagide na France onye bụrụ nnukwu Igbo ya na America ịmafụ ya na France ọ dị na France because I have to believe here. In the join me on the France, or what I believe I wrote to her. Or I see the approach to you. What is saying, or John will be okay. It can't go on and no good effect. Oh, people is one of the buying in a rap. One way or the other. Oh, when you can look at Yamaka, Makandoka and then Naiva. Family can have wrong one. Makamako, daughter, Rakobai, so daughter, so daughter. Don't go to my daughter. Keep back, I think I'm not got no Sunday night was on daughter. Everybody won't want. I agree with your money when you charge you. Nature, living in a valley, Magnifica. There are people. Ever go on Igbo, ever are you on Igbo? Only one was on Igbo. Only one. Oh, you're gonna come. Ìwọ àpàtì ajá, mọ ilé ẹsẹ̀ náà já, wọ́n ní ilé yìí. Ní àbúrò àpò àpàdé mi pàṣẹ ní Ìgbò mbíà. Ilé ìjẹ̀dẹ̀ wò, ọ̀gá ẹ̀ bá di ìlọ́kùn ní Ìgbò mbíà bí kú ọ̀pọ̀ ògùn sí ní ike, ògùn sí ní ike. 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 Ò
Igbo.
ị na-ene anya ị na-ajụ onwe gị kedu uru m na-eritekere n'ife a na-eme ị na-eti anya uru na-erite owere ego ị na-etikwu mana Chukwu na-edu ndị Igbo na-ede Chukwu na-edu ndị Igbo adịka nnukwu ọmụ anya Chukwu na-edu ndị Igbo adịrị obere a na-agba gị owere eziokwu mba niile ị na-agbalụ ndị Igbo nwere ike ị na-anya n'ụdị mmadụ ị were anya iji bụrụ mmadụ wee na-ene anya o nwere uru ị na-erite n'ife ị na-eme mana ka m gwa eziokwu uru ị na-erite ịbaka na ezinụlọ ọbụla ibe niile na-aga ọfụma ezinụlọ ọbụla iru ọbụla ibe niile na-eme na-aga ọfụma ka e na-edebe anya n'ezinụlọ a o nwere onye a na-emegbu ọnọdụ nwanyị ezinụlọ ọbụla ịbata na mba ụwa niile ife na-aga ọfụma jee na-ebe anya na ezinụlọ a o nwere ofu onye maọbụ mmadụ na-abụọ a na-emegbu na nsogbu adịgo mana ịba na ezinụlọ a ibiri na ile na-azụ nwunye ese na nwere ebe onye nchazụ wee je mgbe ndị ọzọ na-agụ ọgụ ma na-agụ na akwụkwọ dị elu nwee na-agụ na ụlọ akwụkwọ dị na nsogbu ifu n'ọkwa ndị ibi ya na-emegbu emegbu na emegide na amụsị ndị nnukwu mmadụ ọ ndị ya na-emegbu na emegide na amụ ndị nnukwu mmadụ ogosighị na Chukwu anụ emegide anaghị alọ n'ụlọ Chukwu anụ alọ n'ụlọ ya bụ ọma ebe ị na-emere ndị Igbo n'ụdị ọbụla ị na-eme ya na-emesi ike ndị na-abịanụ nwanne m nwaanyị bụ ndị nne-egi nwanne baanyị na onye Chukwu anyị na-abịa baanyị n'afọ aba mmadụ ga-achịwe na mma abalị ebe njem ohere na nwa ike ịrapụ ebe a chere n'ebe a ndị na-abịa nụ nwaanyị baanyị ahụrụ ndị obere mara ọ dị nnukwu mburu na nne-egi na-abịa nụ nwaanyị baanyị taa n'enugwu ugwu mara ebe nnukwu ugwu dị mana mkpa eru ebe a site na mara Chineke taa Chukwu esu ebe tupu n'udo ibu na-eme egwego afa ibu na-eme egwego iru ndị mmadụ amaghị ife unu na-eme onye megide n'ife ụwa mmadụ ife ọ na-eme onye abụ otu obere mmadụ onye abụ mpụ ebe ọ na-agba WhatsApp n'anya ụfọdụ ọ bụ na ife na-eme obodo adịrọ bụ mma mgbe ebe a na-akpọ vidio mgbe ebe a na-agbagịrị dị podcast ana m eme ihe onwe onye na-ebe ahụ nwere na WhatsApp nọmba ị ma na ikpụrụkpụrụ ị nweta vidio na-eme maka ka Naijiria si wee dị o nwere ndị si mụ na ndị ị na-akụghị ọ nwere na-emegide na-ege ntị mana o nwere nke mma nke ikpeazụ mgbe tupu ebido emume ekeresimesi maka briji Ọnịcha ọ bụ na mmadụ ndị kpọnụ ka m mesịrị ife a ma minista of interior n'onwe ya kpọnwụ n'igwe ọgbọsị obodo kwesịrị na ụmụ ya kpọnwụ onye ọzọ kpọnwụ bụ chief of staff Delta State kabanụ maka ọ dị maka onwere ife ọzọ nwere ike ikwu dị iche na nke m mere na vidio since ya mkwụsị okwu a ọ bụrụ na agwa na polisi ahụ na obodo anyị mana onwe eze polisi egwu ya ekwesịghị ife aka ya maka ego ibe na-eme ka mkpụ ibe ji ekwu ewu ọ gaghị n'uche asọ ndị Igbo niile ọ gaghị n'uche ibe niile ikwu onye n'ọnụ onye gị bụrụ onye Igbo ọ gaghị n'uche ibe niile ikwu onye n'ọnụ maka na okwu na-akpọkpụ mmadụ o nwere ike ọ bụla ife ike ekwu aka eme ka obodo dị mma mana iji egwu ma ọ na-eme ka ị ga-efu ekwara ike ife eme ndị mmadụ na obodo a ga-emegide ga-atagide gị ụta ọbụla banya na-egwu egwu maka etiri gị obodo na-emegide ezuli ya na-egwu ịdị ya nweta ebe a taa ka bụ nwoke na igbo nwaanyị na-abịa gị n'uche emegide bụ oru onye n'ọnụ ọnya ka iji wee bụrụ onye Igbo aga maka m ntụrụ ka wee sị na Chukwu ya agọzie nche niile anyị gara achụ nta gwara agwara na anyị hụrụ ọgba nwa anya anyị gara achụ anụ karịrị enyi anyị chụta ekweta na Igbo anyị ekesa na anụ egwu mmadụ ọ ga-abụ anyị ụbọchị eke ọ ya aka anyị ụbọchị onye ọ ya aka anyị ụbọchị afọ wee dizie m ụbọchị nkwọ Igbo maka ahụ
I'm
What's up?
gaziere gị ngwa ọ ga-arụ ọgwụ gị biko ebe ọ bụla ị nọ chọọ iko gbaa ịkpa na iko ọbụla nọ gị n'aka onye na-ere abụ bụ onye isi m brọda chọọ iko jide n'aka ka anyị gbaa iko ụmụ na-asụ Igbo ndị nọ n'iro onye isi gburugburu so onye anyị na-agbụ ya ike mmanya nke bụ eziokwu ọ ebe anyị na-agbụ ya ibe ji atụkwanụ mmanya maka a na-agba afọ a na-atụ alụ ọ na-eziokwu wee sị na ọ ga-adịrị nnọkọ asụsụ Igbo mma ọ ga-adịrị Igbo mma ọ ga-adịrị asụsụ Igbo mma mmanya anyị na-atụ pụrụ iche ihe o ji pụọ iche bụ na anyị nwere eze n'etiti anyị o wee bụrụ ịma na ochie dibịa chụọ aja ọ dịka ọ nwere ndị mmụọ n'aka onye nna ya ziri ozi ọ na-eji ọgbalị ọnụ ụzọ igwe nọ n'elu anyị mana ife anyị na-ekwu ọ nwere egwu nwee ike dị egwu a wee sị na ọ na-adịrị anyị mma n'iru ka anyị ga-aga asụsụ Igbo mụnata nwere ebe na-egbu ya anyị ga na-asụ Igbo n'ike na ebube anyị wee na-asị na ụkwụ anyị bịa ebe ka anyị ga-eji na onye kwụọ ka na ya baa na-ejiri akwụkwọ anyị isi Igbo ga-adị asụsụ Igbo ga-adị nnọkọ asụsụ Igbo ga-adị ruo nwanne echi ibe ndị a ka anyị na-ekwu si na Jizọs onye nwanyị biko dịka nke a na-aga anyị na-aga ka anyị ree ọmara nke anyị onye isi oche ọnọdụ nnọkọ na-asụ Igbo ụmụ na-asụ Igbo ekelela m ụnụ ana m ebido na-asụ Igbo mma mmanụ Igbo bụ Igbo mma mmanụ ama m na imirikiti ji nri n'aka ndị ọzọ nwere mmanya ha ji n'aka ndị Igbo na-akawa ike na-asị na onye na-anyụ mamịrị nwere ihe o ji aka maka ọ dị ugbu a ana m ayọ ihe anyị nwere n'ụbọchị taa ọ dị nnukwu ihe kacha nke ugbu a bụ ihe gbasara ire akwụkwọ ngosi na akwụkwọ eji amata iso onye isi ndị afọ Igbo ifuru n'Imo steeti enyi m nwoke bụ Powell onye ode akwụkwọ na ndị otu ya na-asụ Igbo ha bịakwutere m n'ebe m na-anọ sị na m ga-enye nwa obere okwu mana ka ọ dị n'ụbọchị taa aga m ebido n'isi eze ndị isi oche ndị otu na-asụ Igbo ekelela m ọnụ akwadoghị m n'ụbọchị taa na aga m ekwu okwu mana otu ọbụla ọ dị ama m na onye ọbụla jere na mmiri ga-ebuterịrị mmiri ọ bụ eziokwu maka nna m na-asị m na tụọ ugwu isi otu tetere mere enwe egwu eji esi ọ bụrụ na anyị bịa si ka m bido n'isi fụọ ya otu o si esere m
enwere ike anyị nọcha n'ụbọchị taa ya nara ga-esiri anyị ike maka anyị ga-asị ka anyị kwuru na-abịa ma ihe m kwesịrị ntị na aga m agba mbọ onye ọbụla bịara ebe a ga-enwere ofu ihe ị ga-eji ala ndị a na-ekwu okwu ọ bụrụ na anyị nọ n'ụsọ ọgba nnụnụ nọ ebe anyị nọ ọ ga-amasị m ma imepe ntị gị ọfụma maka nwata ọbụla na-ege nna ya ntị ụtụrụ fefe ka ọ na-eji alọta n'ọhịa nkụ Igbo kelee ọ kara gị mma na igere ntị ugbu a asị na iyi anaghị eri ọba iyi anaghị eri gịnị ọba ụnụ ma ihe bụ ọba ọkwana ihe bụ iyi ọ bụ eziokwu n'ụbọchị taa achọrọ m ka anyị mara ọhaneze na ebe a mara na ọba na nkọwa na ihe m na-eme ka anyị mata abụ asụsụ Igbo dị ka ọba ọna ihe m na-ekwu asị m na asụsụ Igbo dị ka gịnị ọba iyi anaghị eri ya ọ bụrụ isiokwu na nkọwa ihe m chọrọ ka anyị ghọta n'ụbọchị taa e nwere imirikiti ndị mmadụ dịka anyị nwa ndị Igbo anyị nwere ejirimara echichi mmadụ ga-eji pụta ebe ndị mmadụ na ile ya anya mmadụ agaghị akọwa gị na onye abụ ndị Igbo bụ eziokwu ị ga-ebu ụzọ hụ onye anya tupu ọ sụọ asụsụ efu ya na-ejichi ya were ejichi Igbo ọsụzi asụsụ ịma na ọnwụ onye Igbo ọ bụ eziokwu ọ bụ ọsụzi asụsụ ịma na ọnwụ afọ Igbo o zugburu ebe niile e nwere imirikiti ndị be anyị na-awa iji ejiji ndị ugwu kama iji ejiji ndị ndụ eje ejiji ndị ọwụwa anyanwụ oge anyị ahapụ ya na-eje ejiji ndị ọzọ ya dresses n'asụsụ ndị iti otu i siri pụta na etu esi ehụ gị na-akọwa ebe ewu ọkwa ihe na-akọwa ihe egwu aga m egwu anyị oge ụfọdụ okwu ndị m chọrọ okwu m chọrọ ka anyị were laa n'ụbọchị taa bụ kedu otu ị na-esi edebe onwe gị ma ọ bụrụ na ihu onye Igbo ibe gị ọ na-abụ ihu onye Igbo ibe gị na mba ọzọ ịsụgharị ya asụsụ ebe ị nọ ọ na-abụ ihu onye Igbo ibe gị na mba ndị na-asụ asụsụ iti enweghị ihe ị ga-eji mee ka onye amara na ọ nwanne gị ka ọnwụ ya bụ mbọ anyị ga-agba iji si ike na-eme ka ụmụ anyị na ụmụ anyị na ndị na-anya nsogbu na asụsụ anyị wee ọba iyi amaghị ya onye tikwa na ihe ọ ga-eme bụ na ọ ga na-asụ asụsụ ndị ọzọ hapụ asụsụ Igbo ọ ga maka ọ dị mana anyị mara agbacha ọsọ agụ agụgụ ebe esi ọsọ bụ eziokwu ọ ga maka ihere ga-eme esiri n'obodo anyị gaa n'obodo Switzerland Geneva ebe ndị Igbo na-eri ji emere m onye isi oche akpọpụta ndị Igbo niile bụ ndị be anyị na-eri ji kpọpụta ndị ọcha anyị gara be ha mgbe m bidoro ikwu okwu ihe m mere m kawara ike mee ka ndị ọcha mata bụ akpọpụtara m ofu onye ọcha si akụrụ m n'akụkụ kpọpụta ofu onye Igbo onye ojii si akụrụ m n'akụkụ ngwa ndị niile na-ebe ahụ sị na ihe dị iche na mmadụ abụọ bụ onye abụ onye ọcha onye abụ onye ojii ọ bụ eziokwu asị n'ọya na-agụ onye ọcha na ọ bụrụ na onye adịghị ojii ọ na-achọ ka ọ chapụ otu isi acha na ọ ga-achọ ozugbo ozugbo na-enweghị nsogbu ọma mana ọ bụrụ na gị nwere anyị chọọ ka iji otu onye asị esi o siri ike mmeta ya bụ na Igbo bụ original ọcha bụ gịnị imitation n'asụsụ ndị Igbo ọ bụrụ na ihe m na-ekwu otu a ka ọ dị ọ ga-aka mma maka ọ na-abụ ajọ mmadụ ọ lọtara aka ga ihe o ji lọta osi anyị ma n'aka
ọgụ ọ bụrụ na obodo anyị bụ Naijiria n'oge gara aga mere ọ dịka ndị Igbo ha na-echefu ebe ha si dịka ndị Igbo ha na-echefu onwe ha chefu ihe gbasara ha mana ọ ka mma onye a na-agba afa uche ntị ya na-egere ana m asị okwu m dị nkenke asụsụ Igbo dị ka ọba iyi ya marị na be ya Igbo bụ Igbo ekere na m ọnụ na-asụ Igbo na-asụ Igbo biko aga m eji ohere ekele ụnụ n'ụzọ pụrụ iche ọnọdụ ụnụ amaka ihe ụnụ na-ekwu maka ya amaka ọ ga-amasị m ụdị pụrụ iche ọ bụrụ sọsọ ịsụ Igbo kama na e nwere ntọala ejiri mara Igbo nna m na-abụ mụ na ya nọrọ ọ sị m na ọ na-abụ nwoke na-agwa mmadụ okwu na-akọ aka n'oge na-agwa ndị mmụọ ebe ndụ eziokwu mana nwa m nwoke na m ga-ejisi ike mụọ ihe dị ka asụsụ Igbo onye Igbo na ibe ya nwere ike nọrọ asụ asụsụ kwuo okwu a ga-eji onye na-ahụ onye Igbo ga-anọ ebe ahụ ọ gaghị aghọta ihe dị imirikiti ndị ga-arị ụlọ esiri ebe a gaa isi ala ụlọ a ga-agafe ofu onye nwoke isi ala ụlọ isi ala ihe na-asị ko ka bido ma ihe ọ na-ana mgbe ego onye nwoke asị na ya ọgbara afọ mọda 10-15 ọ iwu ọ na ya chọrọ ịgọ sinye onye aka na-agwọpụta sẹ́nà ọ̀rẹ́ 100 naira yìí wọlé èsì chukwu ngọzi egwu ìwọ onye mgbati ịgwa gị na okwu ya mere dị ọsị gị ọkụkọ kọkwara gị ọtọ na mmiri agwụzekwu ọ bụ ụtọ obido ngozi gosi gwe mgbuwe ihe niile na-ekwugide pụchaa si anyị kerekwara mkpu ga-agozi gị mgbe m na-atọ ka m pụ onye na-atọ ọsịkọ nwanne ọ bụrụ anya nke ọha ọ bụrụ ụtọ ọha ya bido ana m ekele ọ bụbeghị otu aha ndị otu na-asị ka mma ama na bụgo otu siri ka anụ atụtụ ga-agọzi unu na-ebu unu na-echekwaba unu n'aha Jizọs nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo biko o ruole n'omume mana ọ dịka ọ na ụkwụ m ka ọ tọrọ nkọ igwe m ka ebu ụzọ n'ihe otogoro na anyị jiri meme ihe gbasara Igbo otogoro ji fụ na anyị mana ọ ga-efukwa anyị na-eje anyị na-asị Chineke ya lekwa anyị aga m ebu ụzọ were igwe m ụkwụ maka nna m ka ọ bụ igwe eji 10,000 were na-eme gị amara aka ka iwe gbuo n'obi nnọkọ asụsụ Igbo nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo ga-elu ntị nke ọma o ndị na-eri nri akwụrụ ọnụ na-eri ma ntị ha lere oge onye eze ọdịnala ọbụla nọ n'ala Igbo mana ọ bụ oke na ọrụ dịrị ya ịhụ n'omenala Igbo asụsụ Igbo ọdịnala Igbo ejimara Igbo ọmụmụ n'aka ya maka onye ọkụ ịhụrụ aka ya onye zara eji olu iti onye ebi ya a na-eji otu n'obi Igbo ka anyị na-asụ anyị na-agọ ọjị n'ụtụtụ Igbo ka anyị na-asụ anyị na-atụ nzu Igbo ka anyị na-asụ anyị na-aga elekere ụwa maka ụnụ anyị nọ na-arịọta Chineke ngọzi nke ụnụ ya wụ ụnụ nọ na mba n'ụzọ ije nọrọ ndị eze ọdịnala ndị eze ọdịnala nọ n'ụlọ nọdụrụ ụlọ na-akọrọ n'ọfọ ndụ ya mere ọ nọrọ taa
ekwesịrị ịnọ ụzọ na-abụ n'obi m onye ga-enyere m ya bụ na ihe mere obi nnukwu nna m ya bụ na nna m nwoke ga-esiri ike nke ọwụwa anyanwụ wụ Igwe Francis Uzodere Ọha Obi 17 Itowe ngwa onye isi ndị ọsọ ala mmiri nwunye ya nke azụ mụrụ a na-agwa ya taa wee dị maka nkwa mkpere ya nwụrụ na taa dịka obi anyị dị ọ ya ahụ ihe gụrụ n'anya na nna nna mụrụ 15 Obi Ezere Ọha taa otu ahịrị mgba ya mere buko ọrụ na-anọta ahụhụ ọrụ egwuregwu ọwụ ihe eji ama njakịrị ọwụ ihe eji aka akị ọwụ ihe eji akpọrọ ihe anyị na-eme ndị ọbụla nwere obodo siri bịa unu nwere ndị eze unu nwere ndị eze n'ọzọ onye ọbụla na-arụ mgbe ha taa ebe ọbụla isiri bịa n'ụtụtụ echi ijekwuru onye eze obodo gị si ya ebe ihe mere n'ụbọchị taa na ọ dị mkpa ka ozi a na-agbasa n'ala Igbo niile na-agbasakwara mba niile ihe njikwa mba niile wu o nwere ndị na-azọ ohe ihe ndị dị na-akpọ argument onye na-asị na ije n'ọnwa onye nke ọzọ asị ejebe n'ọnwa ọsị akwa ka ha nwa n'aka ya betin tik akpọ ọsị akwa onye nke etinye ego onye nke etinye ego ọsị akwa ije n'ọnwa ndị Igbo niile ụlọ ka ị hụrụ ọsọ nwa onye Igbo ya hụrụ ọsọ onwe na ọnwa ijere onye ebie maka ọsị mgbe ejere n'ọnwa ya hụ onye Igbo maka obodo ọbụla ijere ahụ ndị Igbo bụrụ ha na ha bukonu o nwere nna onye ọbụla n'ize nwere n'ọlụ wụ nze ndeme ka nwa ụchara ụlọ bekee wụrụ onye na-agwọ ọrịa ndị ji na-akpọ dọkịta lụọ nwaanyị n'ọcha wee kpọrọ ya lụọ oyiri ọwara ọgọdọ bata n'obi ọsọ arụ eme na nwaanyị ahụ ọgọdọ bata na obi ọwụrụ okwu ọkpọkwa nwoke si nwaanyị kpọrọ ụgbọ ọgbọrọ bata n'obi anaghị ahịa ahịa anaghị ahịa ahịa a na-ekwu omenala Igbo a na-ekwu njirimara ekike maka onye Igbo pụta dịka onye kwuru okwu oke mmiri ọ sị anya ya ebu ụzọ hụ tutu ọnụ emeghị ekwuo ịkpọ ka onye Hausa na-eje ije ọgụgụ ije onye Hausa ọsọ ya yiri isi agụ yiri okpu nze n'ọzọ onye Hausa na-eje ije nwere na Hausa ọgbanye ọgbanye onye Igbo malite njem ile ya anya na mkpụrụ anya mmanụ onye Igbo buko na ezinụlọ anyị ya na-agba mbọ na-akụzi ụmụaka anyị ihe gbasara asụsụ omenala Igbo ụgbọ n'ime anyị ndị nwere ide akwụkwọ n'asụsụ Igbo n'olu Igbo ede ihe ewetesi n'ụlọ akwụkwọ ụmụaka na-agụ ya ọ na-enye aka ọ bụrụ na ụzọ dị iche iche a ga-esi mee ka asụsụ anyị n'omenala anyị na-aga n'ihu si jisi ike na-eme ide akwụkwọ banyere Igbo were ike n'ụlọ akwụkwọ ọgwụ ndị obere wee ruo mahadum anyị anabata ya obere omenala ọbụla na-eme dị mma ndị Igbo na-eme
kwado ihu o na-enye aka ewuke mmemme a na-egosi n'onyonyo egwuregwu eme ihe n'asụsụ na olu Igbo n'ala Igbo kpọmkwem a na-egosi ụmụaka. Okay, thank you. Onye ọkaikpe oke mmiri si na ya ji 10,000 naira wee na-alọchiri anyị anụmanụ anyị nke bụ eziokwu na anyị na-aga n'iru ụmụ anụ ndị ọzọ enwe nza ka isi akwado na anyị nọ na iti ego ụbọchị ị ga-eji akwa nne gị tụị ka a na-atụ ebe a na-atụ ya na-atụ ya eju nwanza wee ike chịkọọ ya ọnụ were ya kwa nne okwu m wee bụrụ onye ọbụla na-eje etoro Nnewi gbaa mbọ nwoke otoro tupu ga agawa dị ya maka otoro mgbagwo onye nne ọfịa bụ na a na-achọ achọ wee chọgide enweta ihe n'ime ọfịa rapụ ya n'ọbịa ka ọ nọ ịghọtago mara ama na onye ọbụla agụụ na-agụ ije agụrụ ị ga-eriju afọ maka na nwoke ọbụla gbara nwunye ọ gbara ike bụ ihe ọ ga-eri ka ọ were aja biko ihe m chọrọ ikwu ụlọ kịta bụ onye ọbụla were iwe si were iwe ozugbo ozugbo onye chọọ ọgwụ ya bịa n'azụ moto anyị ga na-eme sịrịma n'ihu moto onye chọọ ọgwụ n'azụ moto n'asụ Igbo biko nnọkọ anyị na-atọkwa n'ụtọ pụrụ iche bikos na ọ na-eme abịa ife na-aga ibe na-aga n'anya ya wee nwere ọha na-ekene onye ọbụla bịara ebe a wee na-asị ọgaziere onye ukwu ọgaziere onye nta ọ dị ego ọbụla onye bere ebe a tụfuru ọ ga-enweta mmaji kwuru mmaji na n'uye ya na mgbe ikpeazụ a ọbọ nwa sị na a ga-afụ isi ya akụ na-eziokwu a ga-afụ isi ya nnọkọ asụsụ Igbo ọ gawago n'iru n'iru ka anyị na-aga nchigha azụ adịghị ya onye sị ka chigha azụ ya wee chigha bụ azụ ahụ a na-aga n'iru and anyị gawago bikos n'oge a mere na Nnewi ahụhụ na ọ ga-adịkwa ụbọchị dịkwa ka taa adụ mfụkwa ka ire esi wee gaa ụkwa na anyị chenjikwa anụmanụ aka ọfụ ọgwa aka ọ bụrụ ebe ịtụnanya ọ bụrụ ebe ọṅụ mekwa ka aka nna ya nke dịrị ndụ onwere onye ntụtụ tụpụrụ na-adịghị ama ama na anyị rụbụ mkpụrụ obi mana nwere ọka bụkwa ifu udo na ọmụ maka na onye ọbụla ekere ụwa ga-anwụ anwụ ọ na-aka ọ dị onye ọbụla mana ebe anyị bụ ka anyị rụrụ ọnụ bikọs ọ na-ebe a rụrụ ọnụ ruo nwụọ aṅụrị adị n'obi ọsị na-anya na ụkata azụ gị mara ije ike wee na-agbaje aga mere ya onye ọbụla ga-agbajebekwa ma ya nchịkọta nke wee were ọhara na-ekene onye isi anyị maka na ndị maazị odogwu na-emekwa mpe maka ọ na-eme ejide anya na-achọ ị na-eme ife niile a enwere ike atụbaghị anya a na-eleta anya na ifu onye n'oge ahụ ezigbo ya mana ezie n'anya ozugbo maọbọrị mana isi anyị jere jeruo ga-ejebejeruo ọna isi anyị na nwanya ruo ga-anaba na ruo mana isi na ya dị ejeru ike ejeru isi na ya dị anarụkwe ihe ha narụkwe so wee na-ekere onye ọbụla n'otu n'otu wee na-asị ka onye ji eze mgbozi n'aha Jizọs ịma na ọ dị mgbu eme bụ afa anyị bụ anụ ọbụla ya ma ka esi abụ ya ọbụla anụ ọfọ ma anụ ahụ rube ewure si so nwa ji nwa obere ego okwu ego ọbụla na-eso eso n'ụwa ka anyị mee ya afịa n'anọ ụbọchị na anọ eji nwa obere ego 4,000 naira wee na-ewere alụmanụ aga ka 5,000 naira ka o ji wee lọchiri anyị a na-akọrọkwa aka ebe a dị mmadụ nọzikwa ebe a na ihe niile na ebe a dị ka ọmụrụ ihe ha mere iri ima ka ọ na-akpọ nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo eji m ohere a unu na kwere m aga m eso mgba
n'ihi na abụ m onye ngwa mmadụ Anambra m asụ ndị Anambra ndewo eji m ohere ada ekele mmadụ niile ndị jisiri ike bịa na ememe a dị oke mkpa na-ekelekwa onye isi anyị gburugburu ọ bụghị ndị mfe ndị kwasịrị ọ bụghị dị mfe mmadụ igbu obochekọ ịgbalịala onye nwaanyị ga-egozigila aha Jizọs otu ihe na m chọrọ ire anyị ha abụghị nrịọrọ ndị Anambra na Delta ihe ahụ bụ na anyị ga-ejisi ike ebe ọ bụla anyị nọ ka anyị bụrụ onye nche nwanne anyị ga-ejisi ike ebe ọ bụla anyị nọ dịka ndị nnọkọ asụsụ Igbo ka anyị bụrụ onye nche nwanne anyị ọzọ dịka ibe ya bụrụ dịka onye Igbo akwụkwọ nsọ sị ma anyị mee ka ihe anyị na-enwu n'iru mmadụ ka e wee nwụọ ọlọma anyị wee too nna anyị nke bi n'eluigwe biko ihe ọbụla ga-ebutere ọgbakọ a ihere ma ọ bụ nghasa onye ọbụla wepụ ya ana m ahịa ka ọ bụrụ ahịhịa o nwere otu ihe gwara ndị ngalaba Anambra na Delta ile anya ọ bụghị ihe dị mfe ụkọchukwu ịnọ hapụ ihe niile m nwere bịa sonye n'ije ozi ya ama m na o nwere ndị ụkọchukwu ndị ọzọ ndị anyị na ha nọ n'ogige a nọ na ọgbakọ a ma ọ dịrịghị ha mfe ịbịa isonye anyị n'ụbọchị taa n'aha ha niile ana m ekwe ọgbakọ a nkwa na anyị na unu ga-esogide mgbe m nọ na Lagos ahụtara m na ọ na-abụ abịa ịka ụka ewere asụsụ ndị ala ọzọ na-aka ụka n'ime ebe ndị Igbo hiri nne mgbe kwuo ya ka ọ bụrụ iwu na ime ngalaba ebe obibi ndị polisi n'ihi na afọ m onye uwe ojii agwa m ha na anyị ga-emekwa ka asụsụ Igbo bụrụ nke na-agaghị alala ebe ahụ ebe unu n'eziokwu ije n'ọkọta taa na ebe ndị uwe ojii na-ebi a na-eji Igbo aka ụka dịka ebidoro ya ọ gaghị ala n'aha Jizọs biko ebe ọbụla ị nọ n'ezinụlọ gị ndị nne anyị ka anyị buru ya n'obi na-asụrụ nwa gị Igbo o nwere ọtụtụ nne na nna m na-ahụ ịmụọ nwata nwaanyị ịwaa ya akwa dịka onye eze kwuru biko ụmụ nwaanyị nwere ekike ha na-eke ụmụ nwaanyị anyị nwere ekike anyị na-eke onye isi ga-elebara ya anya ọ bụrụ na a na-abịa ọgbakọ ụmụ nwaanyị anyị kwesịrị ịnọ n'ekike ha eji mara ha dịka anyị hụrụ ndị lọlụ anyị n'ụbọchị taa eche m n'obi ihe tọrọ ụtọ ọ bụrụ na anyị ṅomie ya ọ ga-aga nke ọma Chineke ga-agọzi anyị niile ndị ga-anọ wee gaa n'elu onye nwaanyị gọzie unu ndị ga-esokwa anyị wee lawa ugbu a onye nwaanyị dụla unu n'udo n'aha Jizọs mụ na onye isi anyị ekwugo okwu banyere almanak ihe m mere agaghị m akpọ ya aha mana onye isi anyị asịra m were almanak onye nwaanyị gọzie unu n'aha Jizọs Manaka na n'ihu 5,000 naira were almanak gị biko si arụsha izu anyị ekelela gị biko ọ ga-amasị anyị ka anyị mara aha gị. Aha m bụ Emeka Amakeze. Anyị bịara ebe a kemgbe ụtụtụ taa wee na-afụ gị na ihe mmemme nke ndị nnọkọ asụsụ Igbo anyị wee sị ka anyị kọwagodolu anyị kpọmkwem ihe mere ji hapụ ihe niile ị na-eme n'ụbọchị taa wee nọrọ ebe a. Isi sekpụ ntị n'okwu a bụ na abụ m onye ihe gbasara Igbo na anụ ọkụ n'obi ndị nnọkọ asụsụ Igbo wee bụrụ ndị ọ na-anụkwu ọkụ na ebe m anya fụ na nnọkọ asụsụ Igbo bụkwa
ihe jikọrọ ọtụtụ ndị mmadụ ọtụtụ ndị Igbo ihe gbasara Igbo na asụsụ Igbo na-anụ ọkụ ndị anyị fụrụ nwere ihe karịrị ya nọọ ife eji malụ mmadụ wee sị na ihe a o ruru mmadụ ịrapụ ihe a na-eme bịa nọnyere ha nye ha nkwado pụrụ iche ka anyị wee nọ. Anyị kenere gị nwanne mmadụ. Kedu izi nke a na-etu gị? Ezigbo anyị kenere gị. Ezigbo niile. Ezigbo, kedu ka isi wee marụ maka nnọkọ asụsụ Igbo a? Nwere otu ọzọ m si na-abụrụ na eso m n'ife a na-eme eso m n'ife a na-eme n'iru akwụkwọ Facebook ana m abatawa na anụ ife a na-ekwu. Ịnekwana anya n'ihe niile emere ebe a n'ụbọchị taa, kedu ihe ị nwere ikwunu? Kedu ka isi wee fụ ihe emere ebe a n'ụbọchị taa? O gosi na ọtụtụ ndị be anyị aghọtago na ịsụ Igbo abụrụ ya bụ na mmadụ ejere akwụkwọ, maka ụfọdụ na-eche na ị na-asụ Igbo na ọ na-egosi na ijere akwụkwọ kpata onye ọbụla ji ama isi na ya asụwa oyibo, ma ndị na-ata ji ya ka ebe kapịnta na-eme na-awọ mmadụ afọ ọ bụrụ ibe jọgburu onwe ya. Okeke nwaanyị dị ntị njọ na ndị be anyị aghọtago ya, ndị be anyị aghọtago ya. Onye ọbụla na-asụ Igbo gosi na ị na-asụ Igbo abụrụ na ijere akwụkwọ, na ị na-asụ Igbo gosi na ị nwere akọ na uche mara ihe jekwu akwụkwọ ibe fon ya o wee bụrụ ihe magburu onwe ya. Anyị na-agwa ndị mmadụ sisubu Igbo. Dịka onye ejije na-sokwado ihe anyị na-arụ n'obodo anyị, kedu nkwa ị na-ekwe otu a site n'ọnọdụ ahụ ị nọ maọbụ n'ọgbakọ ahụ ị nọ maọbụ n'ejije ị na-akwalite? Kedu nkwa ị na-ekwe otu a na ị ga-emerụ ha? Nke a bụrụ nke nkwa ife anyị na-emeribu emeri. Anyị na-eme ejije Igbo ya na ụdị ọ bụrụ nke kpọpụnye m ọgụ na-eme enye ọfụma ma na-eme ejije Igbo na-aga ya na agha na-aga n'ihu na-eme ejije Igbo. O nwere nkwa maọbụ okwu ikpeazụ ị nwere ịgwa anyị na nchịkọta n'ụbọchị tata? Ndị ọzọ na ọbụla akpọ m apụta m nye nkwado na ụdị ọbụla m nwere ike isi nye nkwado ka ife a na-eme na-aga n'ihu. Anyị kelere gị rinne. Asị na ọ ya adịrị gị mma ile ị gara eje na-abata ị na-eme ọ na-adaba. Anyị kelere gị rinne. Anyị sị gị daalụ hinne. Ngwa anyị ekelela gị eze. Biko ọ ga-amasị anyị ka anyị mara aha gị. Royal Majesty Ezigwe Uju Mmadụ James Wizu Ezerioha Obi nke 19 Ito Owerri Ancient Kingdom na onye isi Ọsụkwa. Kedu ihe eji maka ya wee nọ n'ebe a n'ụbọchị taa? Nwoke na-eyiri agba taa na-aga nọkọ n'Owerri n'ụbọchị 4 n'ọnwa nke mbụ n'afọ 2012 iji wee kwuo banyere mkpa ọ dị n'ụzọ pụrụ iche asụsụ Igbo, omenala Igbo, ọdịnala Igbo, ejirimara Igbo yana nọrọ ebe a taa na abụ ụwa mkpa ọ dị na anyị ga-agba mbọ jigide asụsụ Igbo ka ọ ghara ịnwụ. enyi ndị na-asụ Igbo, anyị kenalụ gị hinne, anyị sị gị daalụ hinne. Anyị achọ ka ị gwa anyị afa gị. Ezigbo afa mbụ onye Kachukwu, mana afọ otutu mbụ onye Rika Nne ndị ọzọ bụ onye Kwalubi nwe kpachara akụ n'ụwa kwa ya isi epụta na mmadụ ibe ya. So na anyị kwụsị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, asụ Igbo ga-adịkwa ka echi adị agwụ agwụ. Wee na-asụ ụkwụ ọnwụ na eji eze ebe a ka ọ ga-eji ga na n'udo ụtụ mmadụ agaghị atụpụ ya. Ọganihu ka onye ọ na-ga-ezute ahụ a ga-abụrụ aha ọnwa karịa ahụ nke gara aga. Ada asị m ndụ nka onye ọbụla dịka ka anyị na-akwado ihe onunu
anyị na-asị ka Ibonigo bịa were ọnọdụ n'ime mmụta ka anyị gara ka anyị na-arụkwe ofukwa ndị anyị hapụ wee pụtaba wee na-asị gị nwana onwe ewebụkwa onye onyonyo ọ ga-adịkwara gị na mma mgbe ọ bụla iji eko nye akwụkwọ na gị ya gazie nwanne m Mighty ọ ga-abalị onye hika nne Odogwu bara uru onye kwara ubi nwanne m ekele onye anyị na-agbakwara enwere m ka m kwere anyị oge anyị gara Nnewi ekwere m anyị nkwa ụzọ abụọ nwere ike icheta nkwa abụọ ahụ ama na ọ dị mfe ọ dịghị mfe icheta n'ihi na obere gbasara n'ọkụkọ bụ osikapa ọ na-echefu ihe niile anyị mere agwara m ụnụ na ya anọghị na Facebook iti egwuregwu anyị nwere ihe anyị na-eje ma nke ka mbido anyị eji m ohere agwa ụlọ na dịka ọ dị tata n'asụ Igbo edebaga aha ha n'ukwu akwụkwọ gọọmenti anyị a na-eme mkpọtụ iruo na Abuja Ministry of Interior mana anyị na-aga n'ihu CNC mana anyị na-aga n'ihu ihe jiri ọnụma nso eji m ohere abụọ ụlọ na ebe ọ bụla ị pụtara onye uwe ojii ekwesịghị jụọ gị onye Igbo ya na ịbụ nwa na-asụ Igbo onye ahụ ya na-ajụ ọgọgọ ikpe federal ozi ebe ị ga-achọ ọgbakọ niile dị edebara aha ha n'ụkwụ akwụkwọ ya bụ ọgbakọ dị rejista ihe ị ga-eme ide nnọkọ asụsụ tupu ị na-ede nnọkọ dị asụsụ oji aka ya bupụtere gị Igbo dị osi ya n'azụ ị ga-ahụ ebe anyị manyere ebe ahụ na ya na-eme ihe nzuzo n'ihi nke onye ọbụla anyị niile ga-abụ ndị Igbo abụ egwu tupu ị naba onye na-eketere ụwa aka maka ọya na-edu anyị ije mgbede ọma biko ọ ga-amasị anyị ka anyị mara aha gị o nwere ihe ịghọtalụ na-eme ebe a n'ụbọchị tata ihe mere ebe a n'ụbọchị taa wụ mmemme nkwalite maka ịsụ asụsụ Igbo ọgbakọ a kedu ka isi wee mara ya n'ikwu eziokwu ọgbakọ awụ ọgbakọ mụ onwe m so na ndị tụrụ atụmatụ ya mụ na akwalitere ya mụ na ọ bụ ihe ọ bụ n'ụbọchị taa anyị lụrụ ọgụ dị na ya gbaa mbọ dị na ya see okwu dị na ya nwekwa mmekọrịta n'onwe anyị mmekọrịta n'otu iji wee hụ na ọgbakọ a bụ ihe nwere isi n'ụbọchị taa dịka ọ dị n'ụbọchị taa o nwere ndị bụ asị gị gbaa afa isi ka ikenegodị n'ofu onye maọbụ mmadụ na-abụ ndị ọzọ nyekwara aka ịfụ na akwalitere ọgbakọ a nke bụ eziokwu bụ na mkpọwa afa aga m akpọchawa afa mmadụ niile mana ọ na-awụ ndị Igbo na-ekwu okwu ha si na ibu nwere isi na mbụ n'agbanyeghị otu ihe siri dị agaghị akụ akụkọ gbasara ọgbakọ bụ nkwalite asụsụ Igbo na-etinye ya aha mmadụ dịka Henry Mmadụka Mmadụeke onye anyị na-etu onye isi gburugburu agaghị akụ akụkọ ya na-etinye ha aha mmadụ dịka Obika Anedo Obika aka akụkọ ya na-etinyekwa aha mmadụ dịka Chukwuka aka akụkọ ya na-etinye aha mmadụ dịka Adajọra Mma anyị hiri nne ihe mkpọwa ahụ ọ ga-adị ka onwe ndị mkpọrọ hapụ ịkpọ ibe ha mana anyị niile jikọtara aka n'ọrụ
ma anya dị na ya ma ihe ego ịma aka ego dị na ya ma ihe uche na ịtụ alụ mụ na ọgbakọ a bụ ihe ọ bụ n'ụbọchị taa. Anyị kenere gị ọnọrọbụl onye nke anyị. Kedu nkwa ị na-ekwu ọgbakọ a na aja ị na-abụnye ọgbakọ a n'ugwu n'ụbọchị taa? Mụ abụghị iguzo si na m na-ekwe ọgbakọ nkwa maka na ọgbakọ awụrụgo ofu akụkụ n'ime m. Mmadụ anaghị ebilite bido ikwu onwe ya nkwa. Ihe mmadụ na-ejisi ike emewu na ịhụ na ihe ọbụla gbasara ya na-aga nke ọma. N'ihi ya ọ dịgo m n'ime ahụ n'ime obi ịhụ na ọgbakọ a n'ụzọ ọbụla a ga-esi mee ya ka ọ kwalite na-aga ofuma gafee dịka ọ dị n'ụbọchị taa. Ya ahụ ihe mmụọ ga-eme. Anyị kelere gị anyị sị na ọ ga-adịrị gị mma. Anyị sị ụgbọgụrụ daara m daara nwunye di m na a na-ahụcha ụgbọgụrụ wee jụrụ ihe na-amị anyụ. Anyị kelere gị daalụ na ọ ga-adịrị gị mma. onye isi ọkanga OIG n'onwe ya anyị kelere gị biko ka anyị mara aha gị aha m bụ Maazị Henry Erika Mmadụeke. anyị lere anya n'ahụ gị n'anya n'ahụ aja n'anya n'ahụ ndị mmadụ n'anya ala ikuku
naanị ihe anyị na-anụwa asụsụ Igbo anyị na-ajụzi gịnị na-eme onwere obodo Igbo ekepụtara ọfụ ka ọ bụkwazi Igbo nke anọ bụ mbụ ka anyị na ya ka na-eme ife a ọ gịnị na-eme ihe na-ahụ ebe a wụ nrọ ma ọ bụ ọhụ nke pụtara ihe nke m bidoro n'ọnwa Jenụwarị oge Jenụwarị gbara mkpụrụ ụbọchị 29 n'afọ 2019 nke a kpọrọ 2019 si bido njem otu aka njem anyị si wee bido ruo n'ihe na-ahụ anya tata. O nwere ihe ịma aka n'ihu ndị gabigara mgbe ị na-aga njem a? Ịjụ mgbe nwere ihe ịma aka n'ihu dịka ịjụ onye ọchịagha nọ na ọhịa Sambisa achụ ndị Boko Haram ma o nwere ịma aka n'ihu. Ihe ịma aka n'ihu ka nkụ ọgbakọ asụsụ Igbo adịghị mfe nkwado. Onye ọbụla na-achọ ịga na nke nwa bekee kpọrọ dating group ebe a na-akpa akụkọ ịpịa ọkụ ma ọ bụ ife nsogbu. Ya bụ imepe ọgbakọ a na-asụ Igbo ọ dị ka mmadụ ije ọ dị ka isi enyi gafee na nka nke nwa iti kpọrọ nedo. Ọ dịghị mfe, ọtụtụ ihe ịma aka n'ihu dị n'ime mana ekelere Chineke na n'agbanyeghị ihe ịma aka n'ihu niile a n'ihi na e nwere ndị nhazi kara aka anyị nwere ike ịnọ ebe anyị nọ taa. Ngobi ya ọ ka nkụ mana ka m dọbi otu a. Ndị Igbo si na ofu osisi anaghị emebe ọhịa. Ọnwalụ ndị nyere aka ịfụ na ije a na-aga n'ihu. Ọ ka nkụ ụkọ ihe ma a gara eme ihe a ma asị ọ bụ naanị ya. Nwoke ahụ ogburu nwaanyị gbuo di ya Eze Buhari ofu onye oke osisi ozu nwụrụ anwụ ahụ ya kwụ ọtọ ode akwụkwọ ụmụ ọkpụ ọ lụrụ nwaanyị iri ma ọ gba aka nwaanyị Izebus Nwaeze o so na ndị dọdụrụ m n'ugwu. Nne ọra nke Isabụ Igbeneme, Nne Udo Ujuboka, Elo Frank ọnwa na-eti na na-asị Igbo a na-akpọ okike a na-eme. Joy Kennedy onye nke nna akpọ okwere kwesị ike Adadiora mma na-ayọ nke onye ga-akpọ hapụ ibe ndị nhazi niile ndị ọrụ niile ndị nlekọta ngalaba niile na ụmụ na-asụ Igbo niile maka asị na nlere anya n'azụ ahụghị ha ike ịrụ ọrụ ọ gara agwụ ya mere ha aka nkụ. Ọ bụrụ na asị dị ochi chutecha mmanya niile gbarụ n'elu ọ ga-adarịrị elu. Asịsị ghọtacha ihe niile ụdara mere mmadụ ga-adarịrị elu ya bụ ka ụfọ ji fọ n'ofe ala fọkwara ụbọchị onye ohi ga-agwa nne ya ka ndị ihe ya furu jebe mgbaru mana o nwere onye ga-emerịrị ọ bụrụ na akpọtụghị ya ha gwa anyị ihe mere na ọ nọgị ebe a taa mana nnọkọ anyị ezughị oke. Ọ gịnị mere na anyị afụghị nne ọra anyị ebe a taa bụ nke Isa ihe mwute dịka o si ndị ọgbakọ anyị si mata eliri dị nne ọra ụnyaahụ ọ gaghị adịrị ya mfe ịbịa dịka onye elipụrụ di omenala Igbo siri dịrị. Ewezighị nne ọra ka adịghị n'ebe a n'ime mmụọ ma n'eziokwu mana olili ozu di ọnwụ napụrụ anyị di onye nke rere ọrịa ihe karịrị afọ 10 dịka o lichara di ọ dịrị ya mfe ịbịa ebe a mana ama na ọgbakọ ọzọ anyị ga-eme site n'ike nke ekekere ụwa nne ọra ga-abịa. Dịka onye isi na ọfọ iji n'aka anyị chọrọ ka i were ọfọ a wee gụọ ọlụ na-asụ Igbo ọfọ ka alọ nke anyị bara ọfọ ga-adịrị anyị nakwa ka ọ ga-adịdịrị gabakwa. Otu a ka ọ ji agụgoro ha ọfọ na ụlọ mkparịta ụka nke onye iti kpọrọ chatrum mana nna adị ọzọ n'ihu ọra mmadụ. Ọfọ mbụ na ihe ga-eri isi anyị agaghị apụta n'afọ 2020. Ọfọ mbụ na nwa agbọghọbịa na-asụ Igbo ọbụla kwesịrị ịlụ di ma ọ bụ chọrọ ịlụ di ga-alụ di n'afọ 2020. Ọfọ mbụ na ndị ahịa ha anaghị aga nke ọma ma ọ bụ ndị na-achọ ọrụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ha ga-enweta ọrụ. Ọfọ kacha ọfọ bụ na anyị niile ga-adị ndụ tinye aṅụrị afọ ọhụrụ nke afọ 2021. Ọfọ ọzọ mbụ na onye ọbụla isi anyị na-awa abịa na ọ ga-eji nke onye ọbụla sịrị na nwa na-asụ Igbo ga-anwụ onye a ga-anwụ tupu Disemba 2021. Ọfọ kacha ọfọ bụ na na-asụ Igbo ga-aga n'ihu
karịa ka ndị mmadụ tụrụ anya n'aha Chukwu okike abịama. Ise onye isi ọkanga anyị kenere gị o. Oh,